na ndakọrịta nyere ihe akwụkwọ kwuru site n'aka otu na-akwụ maka usoro esi wee na-ejikwa ego nye nkọwa ya nakwazi nkwudosi ike banyere ihe ndị nke ejigasị ego wee lụọ nakwazi nsonaazụ dị n'ime ya yana na-enwetazuye n'ogogo mba ụwa ka anya bụ otu bụ nke akpọrọ Audit Forum and Citizens Accountability Dialogue ji wee gaa nnọọ n'ihu wee gụpụta usoro amụmọlụ ndị nke eji ego wee lụ nke afọ 2023 gosipụtazie ya ọha mmadụ. Ya bụ akwụkwọ ozi bụzi nke egosipụtara na ya bụ mmemme inye nkọwa pụrụ iche banyere ihe ndị nke eji ego wee lụọ n'ime Ọka ma bụrụkwazị nke a gara n'ihu wee kọwa na otu ọrụ ejensi 29 bụ ndị nke enyochabeghị na mbụ bụzi ndị nke gosipụtara ihe ya bụ ozi pụrụ iche. Onye nta akụkọ anyị bụ Chibuzo Bidike ga-ewetara gị akụkọ a nso. Steeti Auditor General Maazị Akoso Kocha kwupụtara na ụfọdụ ministri ngalaba nakwa ọtụtụ ụlọọrụ bụ ndị na-akabeghị bịaza ajụjụ ajụrụ ha n'ihe gbasatara mmefu ego n'ụlọọrụ ha ma kwezie na ụfọdụ ndị sara asa bụ nke asịsa ha adịghị esonye n'ihe ajụrụ ha. Maazị Ukocha kọwara na nsogbu ha na-enwe gụnyere anaghị edetu ihe ọfụma ka o si kwesị, enweghị ezi ihe deturu edetu n'akwụkwọ n'ebe ọ gbasatara ka ego si abata n'ụlọ ọrụ ya nakwa ka ego si apụ nakwazi imerime ihe ndị ọzọ ọ gụpụtachara. N'oge ọ na-ekwu okwu na mmemme ahụ, ọkammụta Patrick Egbunike onye nke si ụlọ akwụkwọ Unizik ya nakwa ọkammụta Anthony Agụ bụ onye kwuru okwu site na ọnụ dọkịnta Ekene Adọkwe ha nta n'otu mere ka amata na tupu achọpụta ihe na-esi nkakwa isi n'ọkpụkpụ na a ga-enyomi anya n'ala wee fụ na a na-eji eziokwu nakwazi obi umeala arụ ọrụ bụ nke ga-eweta ka ngalaba dị iche iche n'ụlọ ọrụ ọbụla were na-akwụsị ike arụ ọrụ ha ọfụma.